know? It might not be Wuguni. Imagine is very, very heartless. How could you? A woman who is old enough to be your mother. No. I never sent them to beat up the woman. I told them to get the guy so we can talk one-on-one. So how? We can talk mental. Who am I to believe? You or them? Eh? A woman who can give birth to you. Did I tell you to beat up the woman? No, sir. Sorry, sir. Hey, yo, you coming? Did I say to beat up the woman? No, sir. No, sir. I'm sorry, Mom. I'm sorry, Mom. I'm sorry, very sorry, okay? See, I don't want this apology. No. Don't want you to talk. I'm sorry. Don't apologize to me. Eh? I can kneel for you. I can kill the whole world for you. Please don't kill anybody for me. Go and apologize to the woman. I love you! I don't love you. See, I love that bike guy. Only Okada Hoya comes for Nanya. I don't want you. Leave me alone. Stop coming to our house. Go see Chomabia. SOMMA. So, you sounded positive over the phone. Can you hear me? You open the gate to where open the phone. What if I'm not up? Can you hear me? It's just that. You can update the radio. You have the right time to hit the nail on the head. My brother is in dear need of money now. I'm telling you. And he says something that I like. Osi, onye wana genye ega. Onye wana nye nwe ike chefu onye echefu na ndu ya niile. Msemba, amkpo gi na ekwenti. Ihe opportunity I ga-eji wee baisa. Keme, kowatara, is this something you think I can do? Health condition. Aradiria, this buta had on my brother. Kenaria. Appendix. So only the 500,000 naira now for his surgery. Who appendix? That's dangerous. Very dangerous. So they kunite. But okay, what are we going to do? Because as it stands now, I've really spent a lot in this village. Hey. And I need a mega back to Italy where I came from. So what do we do? Opportunity. It's in Kukwema seki wakidiana. Wote gown. I know we don't talk. I mean, Ega baramaka. Njano no. Spend the chiga ni mma gwe nkito spend the chaya o mma gwe ebosi maka mama onye obu all lawyer mma gwe ebosi o spend the chaya kwụcha ụgwọ ụlọ ọgwụ anata egotechi ihe ndị oge eri ega m dị sure na ega ha agbadago wee ma na ọgwụgo nsi anekwa onye weteri enu ana onye weteri enu bụ onye zọrọ ndụ ya. You see why I love you. Ha! Idea dey okay. Imanye menu batani memo to kan dere gi check. Yes. My Gmail. You made them mean like that. You can like that? Yes, no. Kembo. Very soon. Hey, you get check one get out from na saga. I like you wig. You're gonna wig. More like a wig. It's bueno. Me wasanwa. But I need more to can be ready. So baby, no, but I will not again. Ufi imamba na me puta. Okay. Lettuce. Ihu chukwu na mmadụ. Obezika na ọmaka gụwa. Hey, ịhụrụ mmadụ ejima, aka m iwego mmụta, gbubie ya abụọ, onye ọla gara onwe. Mgbe ndị mmiri. Ọ dịra. Ị na-egbubi marriage gị abụọ. Ime ha na gị na Chinwendu agala very far. Gị chụpụ Chinwendu ugbu a tụọ ị ga-akpọta onye ọzọ ị ga-alụ n'ụlọ. Don't you know it will still take you time to learn that very person? Ka ebidokwa n'isi mụọ akwa onye ahụ. Ọ ka mma nke iji n'ụlọ jidegodo onye nke aka mụrụ otu ị ga-esi ị ga na-achọ ugbu a solution to your problem and not adding more to your problem. Lettuce ka emere na amụcha na mịa. Amụta from ngiri. Ele ihe mmụta from ele ihe m ga-amụ nga nwaanyị nọ nna amụtabere nga Chinwendu. Ọ dịra.
ị na-ekwuzi ka a ga-asị na ọ bụrụ ọgwụnwa jiri aka gị họrọ Chinwendu. Ọkwa gị hụrụ Chinwendu ka gị nwasịkwa na ị laikiri gị sị na ị ga-alụ ya, unu abụọ shi ekwekọrịta si na unu ga-alụ onwe unu. I don't see the reason you are complaining. You shouldn't complain because ị hụrụ shun ọ ma ịgba shun ka mma nga ọ na-afụ m ụfụ. Yes, ọ wụ eziokwu ka m hụrụ ya, ka m gwuru okwu ya ekwere mụ na ya alụ, mana ihe m na-agwa gị na-abụ ihe m hụrụ m dade m gwara okwu awụdị ihe m hụrụ na onye etipịala. Ike agwụla m o. Yes, you lie. Isi ihe hụrụ mgbe ahụ, that beginning, ma wụzikwa ihe na-ahụ maka Chukwu. Says who? Have you forgotten that I nwa bụ mmadụ, enwere onye bụ mmadụ Chineke kere dị 100% good. Even otu ị nọ nke ugba akpọkwa Chinwendu gbasi akọ, ọ ga-akọ gị nya, ọ ga-agwa m na enwe ya nada ahụ up to 30%. Ya nwere gịnị uwe ezu oke. Ụwa adịrị ezu oke. Ọ wụ eziokwu fine ụmụ nwaanyị ha dị very troublesome. God made them to be like that. Mana anyị nwa bụ ụmụ nwoke Chineke nyekwara anyị our own way anyị ga-esi wee na-eme gị na condone all those their excesses. As a man, ị kwesịrị ibu ụzọ chọpụta ihe nwunye gị na-alike, chọpụta ihe ndị ọ na-anaghị alike. It's not every time nwoke ọbụla ga-achọcha ka nwunye ya dị 100% good. You, what have you contributed in that marriage to make it work out? Ị kwesịrị ime gị butugodo. Anyụkọ mamịrị ọ n'ọgbọ ụfụfụ. Ụmụ nwaanyị need petting. Ha need ige ntị n'olu. Ka ị mara mgbe ihe na-akpa ha. Sleeping together is not just what a woman wants. Ikpọ ha alakpa abụghị the end of everything. A ma-egburi onwe m. Ị ga-egburi onwe gị ụka. No, ọ na ị ga-egbu onwe gị ga-egbuo. Mgbe ị gara gị ịlụ nwaanyị, ị kwesịrị ịma that nwoke ọbụla lụrụ nwaanyị na ị nwere a lot of load to carry. Na ịkpọrọ nwaanyị lakpụrụ n'ute is not the end of it. Ị kwesịrị ibu gị nwee time for your wife. Ka nwunye gị ntị n'olu. N'agodo m ihe ndị ọ na-eme, ọmụmụ eme ya. Know what she wants, the things that makes her happy, and the other things that she don't want. Ki ge ya ntị ọ mmadụ ka ọ wụ. Nwere nwaanyị emere otu a na-agaghị enye gị the best of her. So get try go to this side nkwu gị lele mara ma ọ ga-awụ. Let us try to find out the genesis of our problem in our marriages, then put an end to it. Ka onye ọbụla nwee ike zaa aha nna ya. Mgbe mam na mpam dị ndụ here, I know how they lived. Ọ na-emezi marriage ya dịzị ka ọ na-adịzị ka ọ ga-atụ m ụjọ. I know how my parents lived. So ịchụpụgo onye nke a gaghị ịkpọta nwaanyị ọzọ is not the best option. Go back to your home. As a man, do your homework very well. Your wife will give you her best. Biko, yes. Nsogbu anọ. Ya nna m ihe kwuru. Onye mgbado. Cletus onye mgbado. Ịgbadochana m. Iwe m niile ahụ otu a elotuole ji oyi. Ime na anyọ. Anyọ na mpe. Ọ nsogbu anọ. Ka m laa gaa chee ya. Tinyekwana ihe ikwuru n'ọrụ ka mara ma ọ ga-awa ọkụ. Ọ ga-awa ọkụ. Ka mara ma ọ ga-awa ọkụkwa ahụ. Ọ ga-awa ọkụ. Ya wa ọkụkwa ahụ. Ọ wa ọkụ cha. Maka ehụkwa awa ọkụ. Ọkwa onye ọla gba aka ya o. Mba. Ekwuchakwala m ya. Enwere onye na-agba aka ya. Nwaanyị ahụ nwunye gị. Just bet me. Sorogodo ihe ndị a m gwara gị na. Megodo ka onye iberibe. Mee ka onye na-amadị ihe. Mmadụ na-eme ka onye iberibe wee nweta ihe ọ chọrọ. N'ele anya ma ọ bụ na Chinwendu agbanwe ha gị mara dat na mụwa anụ ọhịa. Ngwa nsogbu anọdụ. Ime enwe enye ka ezi nwanne. Nkịta asị na-eji eso onye afọ ukwu ya ga-anya anyị ya gba agbọ ịgbọla na ewerele m ya anyụkwala na m. Mba ihe ga-agazi n'ụlọ ga-anyụ. Mụ nwa agbọọla gazi n'ụlọ ga-anyụ. Nsogbu anọdụ. Ama abịa lawa. Ịgbalịala. Aga m eti gị ihe ikwuru n'ọrụ. Chukwu mebere wọkọ ọ dịkwa mma mana ị ga-awa ọkọ akụkọ m eme otherwise. Okay. Ekele. Moto nke dọwara nga ọwụ iji eme fancy ka na-agba ya agba agbakwa m anya enwere m ike nyawara na mgbe ihe ị ga-eme ugba eshe ole bịawara nga ugba biko nwere ebe a moto anụ wepụ anya ote lebe anya n'ọhịa ote just turn ote gafe maka mmega emeghe tụ moto na-eto ntụ moto na-eto ịgadokwa like m biko bịa bịa lawa jọ maka ome ga-abịa enye na moto echebedo mbere ga-anyawara gị sobarado Baliala.
Aba, kedu isi na-aga? Nwere mkpu. Ke side na ma ebe a na-ere rice. Ebe a na-ere rice. Okay, n'ime ahịa Close nke eze. Okay, liru side nke eze. Ya be inside ka along the road. Ego le ke na-eji aga. When 300 naira. 300 ọ dị ọnụ na. Ịma na fuel agbagotana na fuel adịghị ego. Ego ole? When 280. 280. Biko. Maka aga. Okay, go on. Hey, nne. Nwa m nnọọ. Ị bịara? Ma nwere ndị ga mana ihe m na-esikọta obere. Irigokwa ihe. Ihe eriela m. Eriela m aṅụgo m. Ọkwa ụwa sitere m obere ji porridge. M rie were ṅụọ ọgwụ. Ebutekwara m gị nri. Hey, nnukwu gị nọ, nnukwu gị. Ị ga-erite nke anyị dị afternoon. Ọhịa. Nne daalụ. Nne. Hey. Akwa gị dị deti. Nne m nakwa aha dịkwa n'deti mana ọrụ akwa ịdị deti isi ọkwa na mmiri eji asụ. Mgbe ọbụla ụwa bata nga ya were bọketi abụọ wụọ ahụ were bọketi ise saa motorcycle ya. I'm tired of talking. Ekwukatana m. It's okay. Is that a big deal? Ndị ọ bụkwa enwekwe mmiri dị nga. Ma, something I can do. Hey, look on the one. Hey, no, I can't get you to me. Just come to take so that something no dey happen now. Hey, Na big one. I know nke ị mere ịdị akwa ime kwasakwa ọzọ. Hey, Chineke na-ekele dịrị gị n'ụdị nwa nke ị chọrọ ịkpọbatara n'ebe a. Nwa Chukwu chọrọ mma, Chukwu ji azụ ka chọọ ya mma, were iru ka chọọ ya mma, enweghị ihe kọrọ ya n'ahụ. Mana emekwa ya butuo onwe ya. O nwere ndị ọ ga-abụ ikwutu gị ghọọ nne dị amụsụ. Ekele dịrị gị Chukwu ụsụma ma ihe eti ọkwana. Nkwe ihe nwere ikwu. Nigga, I came here for us to have a heart-to-heart talk. I see you a vibrant man, full of life. Walking out Listen, I know you love that girl so much, but I want you to leave her for me. Nigga, go and change your life. If Nanya for one wine they change Gondo. Really? Kizi Konya Kadaja Sinando them. Obiam. Listen, that girl doesn't deserve me. I'm not complaining. She doesn't need to complain, nigga. I'm going to offer you 5 million naira to leave that girl. I'm going to have you. Every amount you get change up in never one wine, or can papa give you 10 million, man. 15 million. What's up? You put a billion van by me and Jago game. Then you talk about the gym, man. A back in of them Nazu hearing you go that you. A back in of them Nazu hearing you. One is to go with Bono. Is to go Brasilia. A back in of them Nazu de. He's slow day, but for a dia. Give another woman. But it would ego. I'm an ammonia cadao. My no condition is permanent. No condition is permanent. No condition is permanent. No condition is permanent. O dera asene afobe ya kembo. Ebe konya ka hapụkwa na nwa m wee gawa. Ọ ga-abata chikadi. Na-adị ọ na-eme ọnọdụ ya abata bịa rie nne enyi mana nke taa ọ batabeghị bịa rie nne enyi. Nne biko kpọtụgodu n'ụlọ anyị ọzọ ka anyị mara ma ọ na-aga. Ọ nụrụ anụ. His phone is switched off. Nne biko ka m bịa.
Manga before Chinechi can get a chona no manga. Just no dana, Kirian, Irichan, Yogo. Ni morgan edom, ni mother con kem more. Eh? Only Leana walk on our chuke. No, how about much Megan. No one, why here? Come get your theory. Oh, I'm trying what I get on name. Hey, Pico. No, come no. Eh? No, this are copy. Baby boo. Wow. Baby. Chineke. I am happy everything went successful. At least you joke na bona agiji. Ah, Chineke kelediri. Baby. Wow. Kedu, what kind of stupid talk is that? Eh? Kedu nke we na actually akeli Chineke kelediri before an adramungoro. Mbamba mejo kuma an additional agaiji. Are you alright? No, as in, are you okay? Baby, I don't know why every time obaragi na dioko. Ke wona mbia bia jogi ke ka hogede. Ma hogede happy. Maka na nwanne gi nwaanyị SOMMA gwara m na ị gara mee appendix operation. Mmogi na ekele Chineke onye ọjọọ ka m mere. Mwa. Appendix operation. Holy Ghost fire back to sender. I send it back to you. I reject it in Jesus' name. I reject it in Jesus' name. All generation, your family, everything that concerns you will do appendix operation. What kind of stupid talk is that one? Please, don't even try to spoil my sister's name. Don't try it because my sister cannot tell you such. How can she? Mwah! Appendix operation. Baby, wait. Appendix. What is appendix? Yeah, uregulegu. Kwesịa. Ọ dịghị ka nna manjakara. Na nna gwa gị na nwanne gị nwaanyị SOMMA napụrụ m 500,000 naira iji aga ime appendix operation. Ka ihe na chi deny. No wonder I'm not asking. Ihe nwa agbọghọ name agbo moto. Eh? I keep wondering, what do you do? What is your business? Ihe na-arụ iji nwee all these assets you want. So you are into this. You want to blackmail my sister because you want to get a man. I'm sorry. They are not fraudsters. They are not into defrauding people. So use another style. Another style in car walk. My sister SOMMA. Now I get 500,000 naira. Anyway, just for your information, look at me. Okay, on that phone. Okay, on there. Okay, on that phone, Eba. Come on, my house. And when do anything like tear on my body, my first one I'm operation. So give my base hand. Okay, got charge the bank. I got you the rest. Okay. As for me, as you can see, I'm okay. Nothing is wrong with me. I will not style you chorim a bata. King baby, your love bona. Also your love bona agma your kitchen cooker. Chere, baby. And I tell you, na SOMMA one nigga wine. Do for 500,000 naira. I'm not here now. All this appendix. Emere ma tere. Marakwa mara na mpuri koro ki gaworo. Itelu wa onye na way yawo. Say wa bobia onye piom piom piom. SOMMA. Wala kana tipa buaje.
You search everywhere. Actually, I follow ya. One day, hey, onye akpala nwa ọgụ akala ndụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ nwanne. Ka agwakọta anwa gị ije ebe nne m nọ. Mee ihe ọ bụla ihe ebe bụ ya bụ chọrọ igbu m gbuo m. I don't mind ịṅụ mana ejekwala ebe nne m nọ nwanne. Ije ebe nne m nọ nwanne m na gị ga-emekwa ihe gbuo m achọọ m ịma. Nwaanyị na-eje achọ ogu bụ nwaanyị buru m n'afọ na Imo si wee mụọ m. Jee n'ụlọ ọgwụ wee ebe akpa ndị nọọsụ a na-asị amada pụghị wee mụpụta m n'elu ụwa wee nye m aka mgbe nna mara ya ebu afa. Nwaanyị agbara ọnụ ka m wee rie eri nwanne chai gbukwa m ma hapụrụ m nne m wee mụ ma hapụrụ m mma m wee mụ hapụrụ m nne m. Hello, you see one appendix? Some Yay. Appendix what? Append that. Hello, you see one appendix on Ajuma appendix what? Can you jira here gagal biriego? Nana 500,000 naira in the name of Namur appendicitis. Can you be here? Oh, okay. Kita kan chete. Mbiazi bia mechezie oge mdutezi mgbe mdute n'ebe ahụ bịa msizie ya maka ego nọ na-achọ so ngwazi ya na ị nwere appendix ka o nwee ike ibinye m 500,000 naira maka ego moto dube m kwere nkwa na ọ ga-azụnye m. Ọ sị na m nye 500,000 na ore emezuzie nke o ji eji zụpụtazere m moto. Erighị m eri o. Erikwa m eri. Somma. You collected 500,000 naira from somebody in the name of Namur appendicitis. Gi were ya ganye dube gị ka o were zụpụtara gị moto. Somma ị chọrọ ịgba moto. And the only way you can achieve that is by lying with my name. Now, where is the money? Kerebega hono. Isem Kerebega hono na sem Onya ka na akpụ ya na phone. Phone ya da aga. Phone ya da aga. Phone ya da aga. Lekwanya ma agwa gị. Ọ ga-akara gị mma na phone ya gakwara. Ya kakwara gị mma na phone ya gakwara. That 500,000 naira. Whatever you did with that money, you must provide it. Go inside now, get ready, let us go to the police station and make report because of that boy, I get you the atata. I get you the atata, ka ime ya arrest osugbo. Ba ga-ejide bụ okwu. Hotel ebe ọ na so no check go out. Hotel. Ebe anyị na afụ. Chere. Are you trying to tell me that young boy enwere ụlọ? Ọ na hotel ka anyị na-afụ. Ndị niile anyị na-afụcha m na ha niile na-akụ. Ọ na hotel. Oke Chukwu mkpọrọ nwaanyị gị na-egabe nwoke ọbụla. Ole so na anụmanụ. Ọ nkwa Chukwu so na hotel ka m na-aga ma na ebe ha dị. Etu okwu m niile ma na ebe ha dị. Yeah.
dubega ahụ enwedodo ụlọ nya aghara wuru uri na-agụ na ụmụ okorobịa na-eje nwedị nke ịmụ ụlọ from hotel to hotel ikwere Chineke gị nkwa na ị gaghị aga n'ụlọ nwoke but you can go to hotel gị na ya na-abịa ihe onye ọbụla na-abịacha na hotel ndị mmadụ niile na-abịacha na hotel onye na-ada abịa na hotel. I'm ashamed of you. I regret having you as my elder sister. You are a disgrace to this family. Oga akakwara gị mma na ị gakwara chọwa dubega ahụ ebe ọbụla ọ nọ. Ebe ọbụla o duga aga na ya duru gị gawa go and look for him. Kunu weta ego ahụ because if you don't get that money, SOMMA, if you don't get that money, Biko. Nwabọbịa onye piom piom piom, nwabọbịa onye gangangam, marakwa mara na agwa bụ mma nwanyị nụla, akwụna gị bụ akwa nwa n'ụwa nka ya o sayi, ngwalezi onwe gị anya wetu onwe gị ala nụla, gị wetu onwe gị Chukwu ga-ebuli gị elu o akụ na ụba dị ya. That's what okay, lady. No much could you do an relation alone. Okay, no, Mama. All right, thank you very much. This is Chiefimo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.